anyị nakwa n'obi ikolo mmụọ. Welcome to another Women and series between Setobo Igbo, Ezikolomu. Yeah, I want to discuss the three M's. The three M's. This is for young Igbos. The three M's. This video, somewhere I'll start in English, then somewhere I'll end it in Igbo. I'll start in English and I'll end it in Igbo. In the present day in Nigeria, the Igbo have lost their flavor. They have lost their salt. Although ignorantly, they think they control Nigeria's economy. The facts state otherwise. If the saying that he who pays the piper dictates the tune, then it goes without saying that since Igbos are not anywhere near the corridors of power, where economic decisions are taken, they are not the ones dictating the tune of Nigerian economy. What they are doing is rather reacting to the tune as being dictated by the real players, those who pay the piper. This is not meant to be so. So this video is for young Igbos, who want to join the movement of restoring the pride of place of Igbo. Let their way, their deserved position in the scheme of things of Nigeria, for them to get back, for us Igbo to get back our deserved position in the scheme of things. There are three sectors which are called the three M. I want young Igbo. Kwesịrị imego anyị ebido kịta ati iwe anya. Ndị Igbo zara afa kwurugo taa bụ gboo. Taa bụ gboo bụ afa bụrụ okwu. Taa bụ gboo ọ bụ afa bụrụ okwu. Ndị be anyị ọlụ dị. Onye sị na ọlụ adịrị ọ na-asịrị gị asị. Onye sị na ọlụ akwanụ na ife anyị alụ na-enweta ya overnight ọ na-asịrị gị asị. Onye ọ na-eso m ọfụma ama na m ekweta ha na ife ọ na the worthwhile na-enweta ya overnight. Ife ọ na dị mkpa, ife ọ na-bụ ezigbo mkpa ga-etake time tupu eme ego enweta. I believe in strategy. Ekwugo m severally sị na ife mmụọ abụrụ ife mkpọtụ. Ife mmụọ abụrụ ife mkpọtụ. Ndị be anyị si na ọfọ ka idide ji awa ana. Ome ife jide ọfọ. Ana onye ọ na-eme ife ọfọ ya ewepụta time. Maka ine n'idide na-awa ana, ị na-afụ na ọ na-etake time idide gị ije. Mụta na ị na-jene anyị idide ife ka ọ na-awa ana. Now, nke mbụ ebe anyị etinye anya. That's why anyị sị na vidiyo ahụ for ụmụ Igbo, ndị okolobịa, ndị ntorobịa, young people. Ebe anyị ọnụ dịgasị kịta abụrụ ebe anyị kwesịrị ịnọ. Ka ị gasị ebe anyị kwesịrị ịdụ kịta, ndị be anyị nọ n'ife ọpịpị, izu oshi, imegasị importation. Fa abụrụ ebe anyị kwesịrị ịdụ. Na ebe anyị kwesịrị ịdụ ka m na-achọ igosi unu kịta na. Nke mbụ ogono military. Nke mbụ bunugono military. Ndị be anyị nọrọ n'uwe ojii. Ndị be anyị anọghị na ndị amị. The strength of any nation, ike obodo ọwụna dunagono na ndị na-echekwa obodo afọ. Ọ bụrụ na ndị na-achị ya, ọ ndị na-echekwawo ndị na-edecide ndị na-achị. Maka ndị na-achịkwa ya achụpụ ndị na-achị. Ọchịchị aghọrịzi n'ụlọ. Ndị na-achị achị aghọrịzi n'ụlọ. Chi n'ebe ahụ ka nọ ha ji ike. Ike obodo dị na ndị ya ejiri obodo ahụ agha. Ike obodo ọwụna dị n'egbe ha nwere. Ha ya eje n'agha obodo a. Ịmana m na-ekwu that in peace time na onye ọna na-azụ odogwu. Mana mgbe ife ya eme wee malụ ndị bụ odogwu. Ọ mgbe ọgụ dalụ, mgbe katakata suru ka eji ama odogwu. Ọ bụrụ in peace time. Ndị Igbo, ndị be anyị adịghị ekwe aba ọlụ uwe ojii. Ha na-ewe nọ ọlụ ndị ife na ha akọtọsi ya. Ndị be anyị eji obodo iwu gụcha akwụkwọ fa ya nata. Ụmụ nwanne fa, especially ndị ugwu ha na-akpali mgbe ọwụna.
eji obodo oyibo jee gụchaa akwụkwọ na nnukwu mahadum dụgasị n'obodo oyibo, ha nata Naijiria ha bọọlụ uwe ojii. Echi ndị ahụ abịa be ụnụ, ha bịawa be ụnụ, ha ejiri ndị be ụnụ wee kpaba ego. Nene ndị niile ị na-afụ ebe niile a na-akpọ checkpoint n'ala Igbo, ka ndị ị na-afụgasị ebe ahụ. Ị na-ajụkwa onwe why ọ ya ejisi ike ka mfụ onye be anyị ebe ahụ. Ndị be anyị une na-aba na ya. Ndị be anyị une na-aba na ya. Ndị nwe obodo is as strong as her military. Ọ military obodo nwe obodo. Ịma ihe mali ya. Ọ just n'ụwa na-edewe ha ahụ da demokrasi. Ndị nwe obodo dụwa azụ. Ha na-emegoro ha na-decide onye nwetalụ nke a na onye nwetaghị nke a. Ife ejiri akpa anyị ife n'obodo a, the first reason ejiri akpa anyị ife, mana ha mana ya enwere access. Ha rụrụ na the scheme of things their place, a na-achọ anyị achọ, ọ dị interest anyị, mana ya mụrụ n'ebe ahụ isi sekpụ ntị. So ihe wụrụ young person na-ege m ntị si feel na kpuwenu ụfụ na-agbagharị na kpuwenu ebe afọ. Gbawanụ mbọ ka anyị nwee ndị mmadụ n'ime ebe ahụ. Pụta a na-enye anyị feel godi bifo anyị na-ekwu na pụta a na-enye anyị pelumpe. Otu ọ dị kịta ya dị feel pụta a na-enye ndị saịdị anyị ka a na-ekwuzi na opelumpe o pegoro mpe, mana n'elu na opelumpe anyị adịghị efeli ya. The second one wogono media. Media na-edecide ife bụ eziokwu na ife abụrụ eziokwu. Ife ịkpọrọ eziokwu wụ ife agwaraghị unu eziokwu. Asị na ife awa ọcha ikweta na ọcha, asị unu oji asị unu oji, asị unu onye awa ajọ mmadụ ikweta na ajọ mmadụ, asị unu onye abụrụzi ajọ mmadụ ikweta na ọ bụrụzi ajọ mmadụ. One of the things ndị na ọchịchị na-enene ife na-atụ ndị ọchịchị egwu akacha nke izizi mkpọrọ. The second one wụ ife a na-akpọ public opinion. Nwere onye na-achị ọchịchị ya like move against the public opinion. And ke ndị na-eshape that public opinion. Ndị nọ media. From music to entertainment to electronic media to print media to entertainment. Anyị akawa ahụ. Ife niile anwụghị nke dozi n'ala Igbo. Gwa m, all the major newspapers a na-print na Southern Nigeria, nke esi ala Igbo print, nwere all the major broadcasting houses that broadcast the whole of Southern Nigeria, nke headquarter ya dị n'ala Igbo, onwere ala ajụjụ na ada ajụ onwe unu, onwere nke headquarter ya dị n'ala Igbo. Headquarter ha nche niile dị na Lagos. Ndị niile na-akụ egwu, ndị Igbo niile na-akụ egwu na-ewu ewu ụhụ nke bi n'ala Igbo, nnata ka ha na-anata ebe a, ife ebe ha nche niile nọ bụgolo Lagos. Kelu nke unu nwere echi osi na nna-achị ị na-achị ịpụ gbara aka nwe ha efe iseti ọp bụ unu ihe edozigoro beru. It's through media that you create your own heroes and your own villains. It's through media ka you create your own story. Kwuo nke wee eziokwu, kwuo nke wee asị. Ọlụ abụrụkwa ọlụ 5 years, ọ bụrụ ọlụ 10 years. Ha ọlụ 30 years. Ife abụgonu ọlụ 30 years. You can know how many media houses now operate from the east. All the online news blogs not in Nigeria, the popular ones came now operate from the east. All the major print and electronic media came now operate from the east. Entertainers, ndama onwero. Nke azụ bologono ife mkpọ medium a ogono amusu mkpọ ya amusu ike ada afọ anyị.
onye amarọ na anyasị ka eji akpata ife a na-eri n'efifie amara ife. Anyasị ka eji akpata ife a na-eri n'efifie, ọ bụrụ efifie ka eji akpata ife a na-eri n'anyasị. Ọ bụrụ efifie ka eji akpata ife a na-eri n'efifie, anyasị ka eji akpata ife a na-eri n'efifie. Religion niile ma nke a. All why ha ji organize night programs. Even decisions, policies gọọmenti na-emeke n'abalị ka a na-emeke ihe. Nwere ka ụfọdụ awụrụ na palọ mmadụ adọ n'ala na-akpa ịkpacha ibu mma normal meeting ụmụnna akpa ebe mmadụ n'abalị ụtụ abịa ebuli pụta. Wee na-asị na banụ bụ unu ike ndị nna nna anyị, ife ndị nna nna anyị ha ji ike ya si n'usorozi na chighakwanụ ji edoziwakwanụ ya maka ebe ahụ ka ọ ga-esi wee nweta ike ikwu ife ya eme n'anyasị ọ pụta na-efe ọwụrụ ya. A sị na ya eme ụnụ nke a ọ na-aba n'okwu mmụọ dobe ụnụ ọ na-asị na ọ bụrụ ife a efe ekwuru na ọ ya awụ ya. Mgbe a nụrụ agha ịbawa na communities niile dị n'ala Igbo a na-asịrị na mmụọ obodo a chikwalụ ndị a mgbe a nụrụ agha, mmụọ obodo a mere nke a mgbe dị otu a, mmụọ obodo a mere nke a. Kelee ụka akpọrọ n'afa si nọ nke a ka ha merụ onwero. The best iyi anụ n'ịnụ na ndị ụka try na-eweta nri eji wee feed na ndị ụka try with this charity organization a fly ya some children's out. Onwero. Mana Igbo bụ obodo dị iche iche naanị na ha mere nke a na mmụọ obodo a mere nke a na mmụọ obodo a mere nke a. Anyị gwawo ndị Nnewi aka na-ekwu iwe na-ekwu otu edo na-edokwu na agha ya bata na Nnewi anaghị erugo Nnewi despite na Ojukwu wu onye isi dị agha wu onye Nnewi. Bọmbụ niile atụgido na Nnewi nwere mmụọ maka o si onye ọla na-eme mmụọ maka esi maka mmụọ si eme mmụọ na-eme nke n'ụzọ afọ ha anya. Onye ọla na-eme mmụọ abụrụ na ọka ejegbowa ọdeshi. O nwere ike ụbọchị onye agbaghị egbe ya echiche ịgbacha ya egbe otu jee ochere ife ọzọ gawa ngụwa na-aga ngụwa ahịa mmadụ leta na-anụ na ife dị otu a na-akplarị n'obodo ife anọ mana ife ọzọ bupie onye ọ na-eme mmụọ. Ndị ọzọ anyị na ha so wee nọ n'obodo ma ife a na-emegasị n'obodo ha anyị wapụta ebe nke ya na-etikpọsị ya na nwụrụ n'ebe ahụ na-etikpọsị ka a na-anọ wee kpaa ife kwuru ife yeru ya bịala obodo etidi ofe ebe ahụ ọkwụrụ otu ahụ mmụọ ahụ mee ya egburu mmụọ ahụ ife kwuo edalụ na ife anyị kpara ebe a wee kpaa ebe a ruo otu wee kwuola anyị ma ife dị otu a n'otu a ka ọ ya esi wee ga na anyị mere ya eme ya ọ gawekwa na onye ka anyị ji egburu na efe ọ bụrụ otu esi eme mgbe gboo. Mana kịta ụnọ na empty hall na na-akọ iri nche n'ume efu ka eji afụ ọkụ. Ọ bụrụ ume efu ka eji afụ ọkụ a na-agba aka efu nwata eze a na-agba aka achụ ife na-ata alụ ọ na-agba aka aba ajọ ọfịa ka ife na-emezi ụnụ makatazie mmadụ na-esire mmụọ. Ife onye a na-eme ụfọ ndị okorobịa ndị ka lụtụ ya because nọ n'aka anyị ka idozi restore the pride of an Igbo dị and anyị take this three things into consideration. Ị na-aba mba Nigeria ị na-abakwa mba ife ọnụ ị na-abacha mba ịbacha mba ọnụ na-anọghị control na these three places. O nwere ife mpụ na-aba na n'efu na-agwa ụlọ ọ bụrụ banye mba onye nwere action ada aba mba onye nwere ife eji eme eze adịghị awụ n'elu na-awụtu inwe eyi mechie ọnụ taịm bụ ime ife ị kwesịrị ime jede ọnọdụ onwe ha na-enenezi. Anyị nwere ife taa and ọlụ like I said abụrụ ọlụ 5 years abụrụ ọlụ 10 years ka anyị jiri ife anyị na-akọwa wee mee okwu ọhụrụ efela n'Igbo n'anya tiwe mana ebe iyi esonye n'ife taa. Daalụ. Thank you for watching this video. If you like the video, please
like, subscribe, and share. I would like to hear from some of you. If you have any question, please, you can reach me through the number on the screen, or my email address, or my other social media handles. Thank you. Thank you. Anyị nakwa n'obi ikolo mmụọ.